ụgwọ ọnwa pekampe Senate ekwuona na akụkọ a na-ebugharị na ha bụ n'obi ịnakọrọ steeti dị iche iche ego ha bụ okpotokpo asị nke eziokwu adịghị ma ncha. Ọgụ Ukraine na Russia, ndị China agaghị atụghị ụkwụ na nzukọ ndị ndu mba ụwa dị iche iche na-eme ugbu a iji wee kpaa udo n'etiti obodo abụọ ndị afọ. Tupu anyị ewetara gị akụkọ ụwa n'ozuzu oke nụrụ ọkwa dị oke mkpa, Gọvanọ Chukwuma Soludo wuchigo ime ka ọnọdụ akụnụba Anambra steeti kwuru gidigba ma kwalite ndị Igbo ji hiri isi ka dọnyere ukwu n'ihi na gidigidi bụ ugwu eze. Aha m bụ Okonkwo nrozi akụkọ ka ọra n'uju. Nwunye aka na-achị Anambra steeti Odoziakụ Nonye Soludo amalitego amụma ịkọ osisi n'obodo Ọka niile iji wee kwụsị mgbanwe ọnọdụ ihu igwe ma chekwaa gburugburu. Ya bụ amụma bụ nke ndị ọrụ gọọmenti dị iche iche, ndị na-ezi ozi ọma maka gburugburu, ndị ndu obodo na ndị ọzọ okwu ha na-ada ụda gbakọrọ na ya. Blessing Dennis ga-akọlu aka n'isi. Odoziakụ Soludo kwuru na ya bụ amụma ịkụ nkwụ bụ nke ga-emegide mgbanwe iru igwe wee webatakwa ikuku ndoro edo ma kọwaa na amụma ahụ bụ nke gbadoro ụkwụ na ihe steeti gọọmenti na-eme n'iwebata ezigbo amụma bụ ịgba. Ọ gakwara n'iru ma kọwaa na ya bụ amụma ya bụ Healthy Living with Nonye Soludo bụ nke gbadoro ụkwụ n'ihe gbasara ahụike nakwa gburugburu ebe obibi ma kwuo na nkwụ bụ ihe dị mkpa, ọ bụrụ sọnsọ iji wee chọọ gburugburu mma mana ọ bụ ihe ga-eme ka obodo dị mma. Na mbụri n'okwu mmepe ya ka onye kọmishọna na-ahụ maka gburugburu bụ Dọkịta Felix Odimegwu kwuru na ọchịchị Gọvanọ Chukwuma Soludo bụ nke ewubere otu ụlọ nkwụ abụọ bụ nke nyere iwu na onye ọbụla nwe ana na ụlọ na Anambra steeti bụ nke ga-akọ opekata mpe nkwụ na abụọ na ebe onwe ana. Dọkịta Odimegwu bụ onye gakwara n'iru ma kwuo na afọ ọbụla dị na ọnwa June 10 bụ nke ha wepụtara dịka Anambra Tree Planting Day ma kwuo na ya bụ iwu bụ nke etinyegoro na ụlọ omebe iwu nke Anambra steeti. Uchu ha bụ ijikọ aka ọnụ wee mee ka Anambra bụrụ ebe obibi. Onye acting vice chancellor nke ụlọ akwụkwọ Chukwuemeka Odumegwu Ojukwu bụ ọkammụta Kate Omenuha kwukwara na ọ ga-etinye nkwado ya n'ịhụ na ya bụ amụma bụ nke pụtara ihe. Onye kọmishọna na-ahụ maka nka na ụzụ bụ Maazị Christian Udechukwu nakwa onye kọmishọna na-ahụ maka ndị ntorobịa na steeti a bụ Maazị Patrick Ahamba toro ya bụ ezigbo amụma ọchịchị Soludo wepụtagoro n'ihe gbasara ọrụ ugbo nakwa ka esi enete gburugburu ma kwuo na ya bụ amụma bụ nke ga-enye aka n'ịchịkọba ọtụtụ ndị mmadụ gụnyekwara ụmụ akwụkwọ na nkwado ịdụ nakwa inetekwa ya bụ nkwụ nke adụrụ ma dụọ onye ọbụla ka ha tinye aka n'ime ka Anambra bụrụ ebe obibi ka ha na-etinye oke nke ha ka onye managing director nke Anambra State Waste Management Authority bụ Maazị Mike Ozemena nakwa onye chairman Anambra Urban Regeneration Council bụ Architect Michael Okonkwo kwuru na ya bụ amụma bụ nke ga-eme ka Anambra bụrụ ebe a ga-eji na-ama atụ maka ndị nke na-abịa n'iru ma kwunwe uchu ha na ha ga-akwụdosi ike n'ịhụ na ya bụ ịdụ nkwụ bụ nke ga-eme ọfụma. Ya bụ mmemme bịara na njedebe mgbe nwunye aka na-achị steeti a bụ Nonye Soludo dọrọ nkwụ nke ya nakwa imerime ndị ọzọ na ya bụ mmemme ahụ. Site n'Ọka, Blessing Dennis maka akụkọ ụwa ABS.